nekene kajenu na kapukuru agunewi kajakene nojibote mo onyama Chief Simon Chidobi ma Onanubana Munike Odogu Onanubana Jamini Nukumongu Ogwefi mwachine meli fijele Ifijele jikalisi mwondi ozo Neko nonuba jikalisi na Muniki na Jamini Akwakuku kalu makiki jele Onanubana Muniki fijele Nukumongu Kumeku Anumanu Ogwefi mwachine melu Agbaki jele mgbaka onwe mmọnwụ karịa ma na-eme enumani jele karịchasị ịmara ife kpatara ya Onanubana Muniki maka na-emegide ruo enyi nnụnụ lụọ akụ na-eche enyi mee enumana ma ijele karịchasị maka na mmọnwụ niile bụ ụkwụ na-anọ ka babụ ma ijele bụ ụkwụ na-abụ kachasị afọ ogo mana onye ka Chief Simon Obi mmadụ wekarịsịanụ ezi nwa si akabukuru akụ na-ewu wepụtasịa